Igbo ndị ọma na-ege ntị, anyị na-ewetara unu ozi ọma nke ọdịnala Igbo nke site n'aka nwanne anyị nwoke a na-akpọ Sunday Okonkwo nke ji Odogwu na Epenpe wee marụ. Odogwu na Epenpe bụ onye Mmiata Anam mana ọ nọ n'obodo okpuru a na-akpọ Ihiala Local Gọọmenti wee na-agbasa ozi ọma ọdịnala Igbo. Ya bụ nwa amadi adọọna ọtụtụ ụmụ okorobịa aka na ntị wee sịfa ranata ije a na-eje nọ na-ebute ọtụtụ ndọghachi azụ n'ebe ụmụ nwoke nọ, wee dọọ aka na ntị wee sị ụmụ ya na-akpọ ọya mgbochi na-eme n'ihe nwoke aha arụ ọrụ nke ọma akpọrọ ya infertility, wee sị na ya bụ ọya edebego ọtụtụ ezinụlọ ejeje ana wee mee ka ọ mara na ọgwụ ya dị na ugbu a na ọ ga-aga na nwoke na-anọ amụtaghị nwa, nwaanyị na-anọ atụrụghị ime, ọ kachasị ụmụ nwaanyị ndị afọ ha na-achọ ọkụ. Ọ gwara ha kwe ha nkwa wee sị na a ga-enye ha ọgwụ a ga-aṅụ sọsọ abalị nọ naanị afọ ha jụrụ oyi, dịka onye na-enwe ndọghachi azụ na azụmahịa ma onye ihe na-eme ha agara ọfụma. Ọ na-ayọ biko na ụmụ ihe ndị a bụ obere mmehie ka ọ bụnyere ya, na ịnọpụta mmadụ n'otu mmiri ma ndị eji eji n'otu dị iche iche. Ya bụ nwa amadi aga na mba kwuru mba ịkụzi ọdịnala Igbo, ịkụzi ndị mmadụ ihe ji mgbọrọgwụ na mkpara akwụkwọ eme. Daalụ nne, ka anyị nweta afa gị. Afa m Chief Dr. Sunday Okonkwo. Odogwu na Epenpe. Odogwu na Epenpe ka eji mara obi. Onye ebe ka ụzọ. Abụ m onye Mmiata Anam. Daalụ nne. Iso na ndị na-eme ka omenala Igbo gara n'ịna. Eziokwu. Arụ ne ka ọ dị ka ịnọgo na ya bụ ife. Ebidoro m dibịa mesibi ike na 2010. Biro onwe m. Mgbe abụ m obere nwata mere ebidoro m biro onwe m mebia. Kedu ka dibịa si were aka? Kosmolu maka bụ na nnekwu nna m bụ nna my mother. Bụ alụsị a na-akpọ ọrịa na Mmiata Anam. Na-eme dibịa buru ọkpara. So ọmụmụ m siri ike. Eburu m 9 months n'owe ruo 11 months. And mama adịghị enwe sign asọ onye ya amụta ma ọmụọ echi. O jezi isi iri nna ya nwa so onye bụ alụsị na ihe nke agbagojuru anya. Okpufetezie just like eriri nga arụsị atọ. Okpufetezie n'ihu arụsị adị ebe ime emebie. So mana arụsị ba anyị na-enwe udu mmiri dịka ndị nka mmiri dị sịna. Amụzia m n'iru arụsị ahụ. Arụ izi asara m bụ mmiri arụsị a ka ekwu esa m arụ. So anyị na-eso nna m ahụ dịka ọ kwụrụ ka mma mkpọrọ m. Edebe ego n'ihu arụsị mgbe ebu m nnekwu dada bugide enwe egbuo ọ na-akwụ isi ego ahụ nwere ihe mma. Ọ mgbe my mother bịara nwụọ na 2000 akpọrọzi ya m n'aba Bayelsa Diọkpara anyị. Enweghị ya ahụ good 7 days eri ya m nni ana m ekwu sịsụ n'obi m dị ndụ ọnwụ n'ọgwụ ndị ejefekwa na Bayelsa tinyere onye ara maka nnekwu na m na-akpọ m nwa nwere uche maka Epenpe mgba mana bụrụ enu m karịrị ma na-akpọ m nwa nwere uche. Onye ara amụrụ m akwụsịba moto akwụchi ụzọ akwụsị ọkpọọ m afọ anwa nwa nwere uche a si buchie m na village. Onye ọbụla dị shọk maka onwere ya mmadụ ata afọ asịsọ ụmụnne m ebe buru m buchie n'ihu arụsị ya. N'ihu arụsị ya ka adọbara m nze uzere tete ayọrọ m arụ ruo up to today. So ntu akwesị nwa mmadụ. Kedu side ụzọ isi eji ya bụ ọlụ enyere Igbo aka? Eji m enyere ndị mmadụ aka rie nne ma ndị na-ayọ ọya ma ndị ihe na-esili ike. Ọ bụrụ ha na nke mmemme njọ ndị otu m ha kwata na mmemme ya ana m ejiri ego m gwọ ọrụ mmadụ ọgwụ sọfa mma na ngwa ya na mma akpọte. Tukwu ụmụaka na-ezi m ego bụ na onye a nwere ka ọ bụ na mkpaji ya ọ sị gị hei na afịa ada agọrọzi aga mana ihe nwere gị ya eji mmiri. So mbịa na onwe m na m chụọrọ onye aja na ọja alụọla enwere m ego m chụọ ya ntụsị ya na ọ na onye akara inye m 1 naira onye a nwere ike nye m 1 million maka na ọ ma na m ji ego m chụọ ya because na m believe na mmemmeta nwe. So eji m enyere ndị mmadụ aka kachasị ụmụ ọya a na-akpọ ma stroke ma onye ule mmanụ nwere ihe mmega ego na ya nọ ahịa. Eji m enyere ndị mmadụ aka mee ya ọ dị mma. Daalụ nne. Ọ dibịa ka ị na-eme ka ọlụ mmiri ka ị na-alụ? Dibịa zọrọ ụkwụ n'ọtụtụ ihe dị iche iche ma ịchụ aja ma ịlụ ọlụ ndị mmiri ma ịgwọ ọya ọ na-akpọkwa ha niile n'ọbụlụ dibịa. So mana ọlụ mmiri doro na o nwere nke ya eme mgbacha afịa ọ bụ na ọ bụrụ nwaanyị alụ ya nso anya mba. O nwere ọlụ mmiri wara ntị nọ nwaanyị alụ ya so mgbacha ya ngwọ ya chọọ nwaanyị ji alụ ya na ọ bụrụ nwaanyị alụ ya so ọ dipendịrị nke bịara na jụọ m ndị otu. Alright, daalụ nne.
It's no logo na ili ụmụazị gị ka ibidoro mebe and oge iji wee bụrụ mebe apụta ife bụ 2010 dalụrụ nne kedu ihe dị iche na omenala na ọdịnala Igbo? Ihe dị iche na omenala na ọdịnala Igbo bụ na ndị ụka mere ka ọ dị iche mbụ na ọ bụ ofu maka na omenala efere ya na ndị mbụ believe na onye kwụbara aka ọtọ na-eme ihe a na chọrọ mgbe a ka na dịle nwee nsọ inwe nsọ bụ na onye mebio a na-egbuo ya mgbe aka na-efekwa na ana mana kịta na ụka bịara nwere nwole nara anyị ụka debe ọ dịja ka omenala Igbo adịrọ mana ọ dịsị maka na ndị a na-eme pastọ ọbụla na-alụ olu nne onye asị gị na kemgbe nne ji mụọ ya na ọ chụbere aja ma ome omenala kama na ma jizi awọli anyị dibịa ọbụla na nwere nsọ dibịa mma ihe ọ na-eme maka anyị nwere aja ana na ba ebe ana m aja ana na anyị na-asụ ya karịa alụsị duto na imebio ọ tụpụta gị so anyị nwere nwaanyị na-eze alụsị anwa ibu ebu so mana ndị ụka na-eme ha bịa ha nwere anyị nwa debe n'iru ha bịa alụchala ha ọrụ ha nwerezi afọ anyị nwa ka ejizi eme preaching na ọka so na ha pụtara n'ụdị na omenala na-anazi ya na mana ọ da ana kama na ndị na-eme ya ụfọdụ jizi aghụghọ ụfọdụ bịa buluzie ego ụzọ ọ dịkwa na anazi ana dalụrụ nne kedu ihe ụmụ na mmụọ iji kweta isi n'ụzọ a wee jere Chukwu ozi? ihe mere m ji kweta bụ na eri mgbe ahụ mpere mpe na ụfọdụ ihe dị iche iche emego m ụjọ na-atụ m a na-akpụgo m na rum gbachie ụzọ tete na rum agbachiri with key from outside mgbe adada ma ụjọ ka m ji gbuo ya ọ na-eme mgbe nla bọọlụ enweta m onwe m ebe m na-egwu mmiri na mmiri ụtụtụ ndị jere ichu mmiri n'ọnwa ụtụtụ afọ mkpọlite m nke otu so oge ada my grandfather na ya ntụ ọsa agwọ ndị mmadụ ka m ji kweta na ọ dị ile ntụ alụsị ya si egbu ndị mmadụ ka m ji kweta na ọ dị ile onye be m nsogbu na ọ bụ na mmemeri ya ụmụ onye ya bịa ebe a bụrụ mkpa bịa ọ bụ na o jiri ego nso onye na mma ya agwụ ya onye ama nlu geeti ya ndị otu mechibe m nwanne ofu ichu na ọ bụ na mma gwọrọ onye a ntụ aha sikwu ha nwere ike gwọba m n'ala so ike dị na ya njikweta na ya ezigbo ike dị na ya asị gị nye nkụzi kedu ihe nwere ike ịkụzi mba ụwa na omenala Igbo ịmụ? Ihe nwere ike ịkụziri ndị mmadụ na omenala Igbo bụ na onye ọbụla na-eme omenala Igbo kwụba aka ọtọ ọgbụ ya ma nke ya ị na-emere ya n'eziokwu ntụ anasị nwee chọọ ọgbọdọ ama nka gị anaghị m agwa ndị mmadụ si onye chi ife mmụọ ya na-efe ewute obi ọcha eme na ije ụka taa echi na-ego alụsị fesi ofe na bụ ọlụ ọlụ gọlụ ka ịmalị nke lụrụ ọlụ ihe na-agwa ndị mmadụ bụ na ọ na-eme abịa mmadụ asị na ndị ụwa na-achụgharịa onye ọbụla kwụbara aka ọtọ na omenala o nwere ihe ndị ụwa ya emeta gị maka na mmụọ anyị na-efe ama nkwe jọtala ka onye nwere polis dọgụ ka m sụọ ya n'oyibo ịkpọrọ polis dọgụ na-apụ n'ala polis dọgụ ga-ama nkwe ka mmadụ tie gị ihe ntụ a ka omenala Igbo dị omenala Igbo bụ mgbọrọgwụ na mkpa ya Chukwu keleke dị n'ala na-ekwu ume onwere ebe paasị anụ anyị na-egbu ewu maọbụ ọkụ bụ alụsị ka anyị na-egbuli ya usoro na ọgwụ anyị gwọrọ n'okwu ume dị ya elu ọrụ so na nke ahụ onye a dị emeribe n'oriko n'izu usoro na omenala Igbo usoro ka na dibịa bụ iji paasị mmadụ chụọ aja dalụrụ nne ịgwara ụmụazị ịkpasị anya gwara ụmụazị omekome ọgwụ dịka igbo mma mba igbo ọgwụ ọma mba o sokwa n'ihe nji ya kwado omenala Igbo? Osoro na ya o nwere mgbe o so na ya onye ọbụla na-emekwu ya na-amụgosi ụmụaka ahụ uru onye ahụ abịala nsị gị ka ya nwelichara onwe ya igbuo ya maka ọ dịka n'abalị o nwenarịrị ebe obi ya na-aga so na o gbuzie ya ma ọ bụ na ọ bara o nwere ike ome ya ọgwụ na-akpani akpani kwụsị ebe ọ bụ na ya nwere ya na-agba ya ebe na ọma mba ya kwere ejebe olu so na o soro na ya na ndị ọbụla na-eme ya na anụmasị ha sepụ aka na ihe a na-eme na akwụkwọ nsọ na-eme n'ala Igbo na ibula alụsị mmụọ anya mmadụ gbaa ga egbe ọma mba maka alụsị anyị na-echekwaba gị so ị na-idorozi ịgwọba ọgwụ nke iche gị iche so o soro na onye ọbụla na-eme ya sepụ aka dalụrụ nne isi na ịma mgbọrọgwụ na mkpara akwụkwọ rinne ume mụra ka ume gị anyị nwere ọfịa dị ebe a ka anyị ka anyị gaa Igbo ndị ọma na-ege ntị anyị na nwanne anyị nwoke nọkwa ka o gosi anyị ọ na-eme mmọnwụ ọ na-achụ ajọ mmụọ na-enyere ndị mmadụ aka mana ụbọchị taa anyị nọ n'obi ya ka ọ gwazie anyị mkpara akwụkwọ o ji enyegasịrị Igbo aka o ji azọ ọrịa na ka o si kwado anyị amarọ ma ya nwụ ji anụ n'onu ya nwanne anyị nwoke ka anyị gbakọrịta ọchị na ebe a kedụ mkpara akwụkwọ bụsi ife a na ebe n'ife ọ na-alụ ogwuma taa bụ ogwuma kedu ife ogwuma na-alụ? Ogwuma a na-eme na ọ bụrụ na ị bụ onye amụsụ na-enye nsogbu ị bịa ebe m mgbachara gị afọ bụrụ na amụsụ na-enye nsogbu mebi nne gị ma nna gị ma nwanne gị
mana mma bụrụ the type maybe na ngwa gị ọpụta okwu nsị gị na mma gwa gị ya mee ka ị nwere anya gị fụọ onye ọ bụ ịkwụta ogwuma tụọ ya n'anya kwute mkpụrụ ọsọ ọjị 7 taa ya nakpola adịchọ na o nwere gị na ya kpakọrọ na ị nakpola ihe afọ onye a na-eme gị na-enye ya ntụ ya enwudekwa ya na ndụ ịchọ ịnwụdị ya na ndụ egosigo nga ahịa nke ya mere na ị nwekwara obi ime ya enwudi onye a na ịnwụdị ya ọ bata na rum gị ọya afọ ụzọ ịma ife ndị ajụ onwe ndị na-agụ buusu nwe ndị na-agụ udene ịbịanụ abịa ata mmadụ amoosu onye awolu udene ije n'ebe dị na ozu ya nọmal ozu ya bọdụ ya dị ebe ahụ ọ spirit ya pụrụ ya of which na eje ebe ọ bụ na ime asịrị ya o yi dinegide ebe ahụ na ebe ahụ so na-efu anya ka ghara ịbụ na mmụọsị gị efuzi onye na-eme gị n'anya nke a bụ ofe n'elu ofe n'elu a bụ na ọ bụrụ na ị chọrọ ije ihe ị chọrọ ime travel maọbụ na o nwere oke chọrọ ị chọrọ ije maọbụ ị chọrọ ije akwamozu na village ọ dịghị ka onwe ya na-achụgụ maọbụ na obi esichara gị ike inweta ihe họọ ya ahụ otu mmiri ya enwụọ ya nke fọrọ nke ghọtara ajịja dị taa ya aka ọ bụ na ihe ya eme n'ụzọ ahụ ọ bụ na ibu moto ahụ kwụsị gị ebe dịka na onwe ndị na-eche gasị ịpụta na junction aka agbagbuo gị moto ga ama nlu junction ahụ ọ ya distract ndị aka ndị afọ n'ụzọ ọ bụ na ọ nwere ya edebere gị poison na occasion si iru occasion ya nwụọ ya ka ị nwụọ moto gị maọbụ ihe ọ bụla iji akwụsịrị gị n'ụzọ ya mere bifi n'elu occasion ahụ ọ bụla agbasago so ovenụ ka na bịa ka ha mere nji nweta sie ya sụọ ya nke a nwe ife ọ na-alụ nke a bụ latụrụ onye ndị ọkụ ọgbanje na-enye nsogbu ọgbanje nke nu ala karịa ma mụta nwa ọtọ na ihe arụ ọ ihe a ka eji esiri enyi ọgbanje ya eme na ha chọta ya n'abalị o nwere ndị na-akpụ ya dịka ukwu mana ọkụ ọgbanje na-egbu ya bịa ha chọta ya n'abalị ha ma mfụ nwata ha kpalịcha hapụ o nwere nke a na-akpọ ngwụtọ na ọ na-anyị ka ya wepụ kwesị adị nwere ekwe o nwere ndị na-akpụ ya enyikwa nwa ngwụtọ a na-abụ na onye ezigbo afọ ọ na-alụ mgbe ọbụla ma o jegola abụ ọbụla nwere ya na-eme ọ na-asị ya na eriri afọ ya jikọrọ ejikọ na-egbu mgbe ọbụla oriri nri afọ afọ ebe okwu inweta ihe aka ya otu mkpụrụ ọsọ ọjị saa afọ a na-alụ ga-akwụsị ozugbo nke a otu onye na-enwe ọnụ kata ume amapụ ya ihe ọ dadọbịa inweta onye ahụ mgbe ahụ ụfụfụ na-apụta ya n'ọnụ ịma ya ma na ihe esi ntụ a dọrịa na akwụkwọ ntụ a na-abụ otu dọbịa nke dị 7 maa ya ma tinye nwebere mmiri tụnye onye ahụ n'imi o ya enweta onwe ya da moment okwunwere ka ọ bụrụ n'ime apịa ka o melie ma ọ bụ n'ụlọ akwụkwọ o ya enweta onwe da moment onye ahụ achọzi egwu ya agwa m ya ka o esi nwee mee gwụọ datin na-eme adata ihe ọda bụkwa mmụọ na-egwu ya nọ mgbe anyị ka na-agbanyere ya mmadụ ka e nwere ya mebi akara aka mmadụ ọrịa daalụrị nne ị na-akụwara Igbo na ị na-enyekwa ọgwụ na-agwọ epilepsy n'onu ndị iche yes ihe ọdịdọ yes na-enyekwa ọgwụ afọ yes ịma na mbụ Igbo na-agba ọya na-akpọ kịtịkpa na ekpenta Igbo na-agwụ ya mana ọ dịzie ka anya mbụ ọya adịghịzi kịta yes a na-ebole papata na-enwetazi unyi ule na stroke ebe akụnụ bugaziri ya ọ bụrụ na eme ya mmadụ ọ bụrụ ndị dibịa na-eme mmadụ bụ wayo ka ha na-egwu onye ọbụla na-eme ezigbo dibịa ama nkwe mme ya o nwere ebe a na-akpọ ụba Ezike na Ọkịja ihe mụ na the man ji dị na mma bụ na ọ bịa sị m na nwanne ya kpakọsịgola ha na niile edebere ha na-abụ n'ọsa ha na-agbabụ nwoke kedu ị chọrọ sị m na unye ule nwanne keke ya nwee si onye a bụ sofu nwanne gị ndị chọrọ ime unye ule na ana m eme ya 50,000 ọgwụ ego nye m mgbe emechaa ya nye ya si ya na olu nyanwa ya ebu ụzọ wufere ya before the thing adị ile o wufere ya 2 days ụkwụ ya aza na-achara ya ọkpọ m sị m na ụkwụ ya azakwara nsị ya ezira na ọsa na ọ ya enye gị ka ịfụ na ọ dị active 1 week agosi na ya na-apụtazikwa iro nsị anọ ka ịfụ ka pawa ya dị o megide ọkarịa ọkpọ Odogwu ya n'ọnwụ ka ya na nwe ya enwe nje ebe nwesị ya yes nọọ ka ịfụ ya ịchọrọ ime nwanne gị nọọ testin ka nyere gị ya ngwa nwere ezie nke obere amara kwa ya dị nwanne gị ahụ ọbasị mma ya sị ya mbasị ya na mmemme ya sị ya mana ihe agbara m ndụ wita aja ana ọ bụrụ alụsị m igbirikwa nwanne gị ahụ ọzọ ọ gbara m ndụ mmesị ya onye a mechara nwere 200,000 nweta na be m mgbe aka m bi ebe na-alụpụtaba m ebe a were kene m sị m na m zụrụ ya na nwanne ya maka ọsa ha na-abụ nwoke na-abụ so na ọ bụrụ na ha mara ụlọ na onye ọbụla bụ alụsị ama nkwe mmie mmadụ anaghị ejide gị ọrịa daalụrị nne anyị na-ekene gị ụmụ ụgwa na anụ olu gị ka o si wee dị taa ka ị kọwaziela Igbo ebumnobi gị ebe ụmụ Igbo nọ na ka isi enyere ụmụazị ntakịrị aka nọ n'obodo anyị ebumnobi ebe Igbo nọ bụ na anụmanụ ndị Igbo ka ha niile bụrụ ofu onye fụ nwanne ya amalị si ihe na-ewute m n'obodo a bụ na anyị nwa bụ ndị Igbo na-atakasị onwe anyị ijegodo na soshal midia
onye pastor na ndị dibịa na-amụ ọkwa Igbo malụ nwanne ya onye fụ nwanne nya malụ onye nwe ebe esinyere nwanne ya aka bụ nke ọma na bụrụ ogbugbu nya nyeli aka na Igbo Chief Dr. Sondo Konko mana Odogwu na Epenpe. Odogwu na Epenpe. Kedu ofe na-agọrọ ndị na-eso gị na ndị na-ekweta na ọgwụ gị na-adị ile? Ọfọ m na-agọrọ ndị na-eso m ndị na-ekweta na ọgwụ m na-adị ile bụ na ifela ya eme ha Chukwu makwa na ọ da eme ha so ifela ama mmenata ha ihe nna gwa bụ onye ọbụla soro ụzọ ma ndị na-amụ ọrụ n'aka m onye ọbụla so ụzọ m na ifela ama mme ha maka na mma m na chi m ama nkwe ka ifele ma anyị niile. Daalụ na anyị kenere nne.